eziokwu ọnwụ na ahụ anyị niile ahụsọ ọṅụ ije Chineke ekele nke unu mere ụka ịma na-abịa na-ekwu okwu a ọdụka egwuregwu dụka ụlọ ọdụka ya eme dụka ọ na-agaghị eme mana duto ife sinetọ anyị tiri aka ọ na-agafere werere nke a wee gakwapata udo ya anya na ife niile ahụ ọ na-agwa anyị ma nke ọ na-ekwu na redio meseji ma nke ọ na-ekwu na ọtọriti na ife niile ahụ na nkwa niile ahụ na-egbe ọta ka anyị gosiri ya na anyị kafuru ya n'anya ọkwọ ya nwere ọpọtuniti ya wee na-ekene onye ọbụla ka anyị ga-arụkwa na ya na-akpụjala ha ụla maka o nwere ebe akwụkwọ nsọ na-ekwu na ọya mkpụrụ pụrụ wee jegha mkpụrụ gasị ya mkpụrụ wee naba ụla ekwensu wee jee ebe a wee gaa ya ata ha wepụtara obi ha wee too ozi a na-enwere mkpọtụ na-akọghị ọnụ onye nwe anyị ewepụta obi n'ime izu a mee ndị ikpe niile ka ha wapụ ife na-arụ ya ekelere m onye ọbụla njem kado ọma nkwụsị akwụsị ndị ọrụ nchekwa njem kado ọma nkwụsị akwụsị when you see something say something when you say something do something chetakwanụ na ọ kara ya alụgharị ya na-akwụ n'anya mmụọ nwa dụọ dị ebe a kpọburu ya ife ife n'akụkụ gị megoro adị ikwu ha ya ozugbo ememe nkwa m na-ekwu ụnụ na ụmụ ha onye sekuriti n'ebe a ndị niile n'ebe a gwụrụ nwa ha ndị nje anyị ama disapọịntị onwe anyị n'aha Jizọs. AVG. If you see something, if you say something, we do something. Because I will name Jesus. I will name Jesus. I will name Jesus. I will Jesus. Biko asị nka nkene onye ọbụla ndị niile ụfọdụ n'ime anyị echigasịrị ọzọ na their stations, ụfọdụ n'ime anyị nọ na their duty post, ndị fọrọ afọ ndị bịara ebe a, ndị nọ na our neighborhood watch, and then also ndị Nico Charlie, Oscar Tango, Uniform Romeo, Uniform Mike, November India. I need each and every one of you. The Yankee Papa. I can never tell you. So, the Nico Charlie, Oscar Tango, Uniform Romeo, Uniform Mike, November India, AK, Yankee Charlie, and all Yankee Papa, all of you. Over! Oh my God. I make all our supporters, everybody Ebonyi na money for the mad. If I look at him, and I am Balubani also. If I ban for 35 years, Malo, well, if you okay, 85, 18. For 35 years, I don't no new banana on Monday. Onu nanya nandi le promote this sit at home. Ona fun obro ndi nwere anything na Igbo. Ona fun obro ndi Anambra State. Simon Ekpa na Ben na Ebonyi. Ade me sit at home. Simon Ekpa hapụ Anambra aka. Ndị Anambra nọ na Finland, jenu gwa Simon, ndị n'obodo gwa Simon Ekpa hapụ Anambra aka. Ife gbastalụ Nnamdi Kanu na-eyuzuzi na-ewe na confuse ndị mmadụ. Anyị nwa bụ ndị gọọmenti ma anyị nwa bụ ndị stakeholders na nyanwa na onwe ya etinye aka ka anyị welu engagement
in warfare or in anything, even in guerrilla, or negotiation, engagement, Adeji, impoverish in the mother. Why in a akara ama mbịaghị akara ewe ezu ụmụ ya n'akwụkwọ. Ụmụazị na-eji akwụkwọ ama nje akwụkwọ. Anyị na-eme sit at home. Onye a na-eme sit at home, ọ na-eme sit at home n'ebe ọ nọ. So, how was the justification? I challenge Simon Ekpa to show one single investment in Igbo. Because it says charity begins at home. You can't be impoverishing people's investment, people's future, and then go and away in a family who are not enjoying in a comfort zone. For us, Ekugom Sibagalio, Makoni Bukob, or Baloni Bukob. So all those things, propaganda, if on a job engagement, go in and beg on Facebook. Mungaman reply, I'm 17 times. Go on a Ifeanyi Uba. No, to come, no, Ifeanyi. Ifeanyi never understand people. Mbuloni Indian Nachi, on the elect them, they won't elect me again, okay? Also, now this, not because of council on Nigeria. So, because I'm making on him for the support. Only here today. Now you munna no bodo when that sound easy. They happen in Nigeria for a long time. Maliana, obugo no bodo on their name engagement, dialogue, let's with them. Afubono meboji rebellion where we know even na Catalonia, na Spain, na Europe, Jelly agitation, their leader today na Nanga. So, simple maybe agitation in this form, we know anything. Mana energy at go all our private business in the money. Can't see open. For the enterprise, if I don't know, na kuzinji. I don't say FIFA in Yefa. All that Haja Ifeanyi Uba. And I quote it, and then so, Ebonyi elect him, I will not give you service and commiserate with your votes. I will give you the best of Ifeanyi Uba. I want anybody in Nigeria today, Mother, at the 10th Senate, the leadership will 4th of July. But more Ifeanyi Uba on my constituency today. Working towards the safety of lives and property of my people. See, Ghana with other courts here. If we go on Igbo, apart from Iji propaganda on Facebook, on phone, when I was using them money. Simon Ekpa should show the value of investment of social services on the Igbo. Outside, Oyenka, problem here. Also within Nandika, or not with family, or not with Oyenka, or not with Oyenka. You can never be more pope than the Catholic. You can't be more pope than Catholic. Huh? So, Nyahapuba, if any now for them, because in the matter is you. Nyahapuba didn't only recruit. Nobody want a post today. You can never check me. You can never check me. So I'm making a Nigerian police, and then also I'm making today. Now you. Ndị chọrọ iji Ifeanyi na-emeti ihe na politics. Ha wepụ uchefa n'ọgụrụ politics. Achọrọ m imeghe ọnụ mkpuo Ifeanyi gabigo na ma m na-enye ndị na-eme ife ọjọọ opportunity ka fa correct ya ụfọdụ ife family in line with Ifeanyi chọrọ ime, and all of her correct ya, I will expose them. Achọrọ m iti ihe na politics dimension.
When even na yofa, family mega silly between one and Nyaf and Nyaf. For correct, yeah. But I need to go resolve. It is not about Ifeanyi. It's about the people. All the people come up. It's about the people. Only neighbor the family. Only neighbor Amara if one day water. The life of his family and the relations here. So if you now see any was Monday only Igbo Monday. It's only Igbo Monday. You sit here at home. You look at a comfort area. You see, it's in the Igbo 1 week. Sit at home. Oh my goodness. Well, I'm making them down in there. If I'm okay, you may be a dog. I'm making them in there for your support, for your residence, for your determination to secure this town. Soon we move to other local governments of our entire district and the state. And then also, we can kindly pray here ourselves. While we continue, by the grace of God, to engage the release of our brother Nnamdi Kanu. God bless you. Okay.